Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zelu. Afa m bụ Ada Ebubedike. Abụ m ezigbote nwaafọ Igbo, Ada Igbo. Ife na-eme n'ala Igbo na-ewute m, ọ na-ewute m ọfụma. Anya ka m ji eme ihe ejije, anya ka m ji ekwu maka ya kịta. Ana m ekwubu, ndị ọzọ na-ekwubu, onye ọbụla na-etinye ọnụ, mana achọrọ m ka anyị ncha ma na anyị bụ ụmụnne. Ife ọbụla mee n'ala Igbo metụtara onye ọbụla. Onye asịkwana na ya n'obodo oyibo na ọma mmetụta ya, o metụtara gị ebe ọbụla ị nọ. Mmadụ a na-egbu n'ala Igbo, achọrọ m ka anyị kwụsị ya. Gịnị ka anyị na-azọ? Kedu ihe bụ ihe ahụ anyị na-azọ anyị ji wee lụzo onye ahụ ya na nwanne ya? Kedu ihe kacha mkpa anyị ji rapụ ụmụnne anyị ha na-anwụsịsị? Ọ dịrọkwanụ mma. Biko, ụmụ Igbo, wetuo n'obi ka anyị dozie ebe anyị. Ndị be anyị nọ na mba, biko na onye ọbụla tinye anya, onye ọbụla tinye ọnụ. Ndị be anyị, natabanụ ka anyị dozienụ be anyị. Sọsọ ana ka anyị nwere onwekwa ebe ọzọ anyị nwe, so ebe a ka anyị nwe. Ihe ọbụla mere ala Igbo metụtara anyị. Ihe ọbụla metụtalụ nwaafọ Igbo ọbụla, ebe ọbụla ọ nọ, metụtara nwanne ya. Onye anya na nwanne ya ka eji mara anyị. Ọ ndị Igbo na-abụ anyị jee mba, etulu ugo nata, maka na anyị na-edu ụmụnne anyị eje. Anyị anaghị ejesa anyị, mana anyị na-agbazi ofu ofu. Onye ọbụla na-echezi sọsọ maka ya onwe ya. Ọ dịrọkwanụ mma. Biafra anyị na-azọ, Biafra emego anyị ihe. Ụmụnne m, Biafra ataghị isi ndị Igbo. Biafra bịara igbu Igbo. Ọ bụrụ ihe unu che, ọ bụrụ n'aka Chukwu ka o si. Onye ọbụla maala ihe bụ ezigbote nwaafọ Igbo ga-ewepụ aka n'ihe gbasara Biafra. Ọ bụrụ na ị chọọ ka Igbo dịrị, ọ bụrụ na ifuru Igbo n'anya, ị ga-ewepụ aka n'ihe gbasata Biafra. Ọkwa ndị ọcha nyere anyị afa abụọkwa Igbo asụ abụọkwa asụsụ Igbo. Biafra bụ Britain and France. Biko nụ, ndị Igbo, ana m ayọ ka onye ọbụla wetuo obi. Naijiria efavour ha anyị, Biafra ma favourkwa anyị. Ọkwa sọsọ ala Igbo a ka anyị nwe. Mana nke ka njọ bụ na ala Igbo ekwerọkwa na a ga-eme ya baptism. Ala Igbo si na ama nchange afọ ya, na ọ ya abụnata Igbo. So ihe ọbụla onye ọbụla na-azọ ya abụnata na Igbo ka ọ ga-azị ya. Ihe a dị spiritual, ihe a dị ka bụ mgbe before amụọ anyị ncha. Ọgụ a dị ebe a since a na-anụ ya tupu anyị abịa na ana, and anyị ga na-anụ ihe a, anyị ọbụla anasịkwa ndị ọzọ abịakwa. Anyị na-anụ ana kịta jụ na ada eme ya baptism, and onye Igbo ọbụla nwụrụ outside ana Igbo, ọbụna ebunataghị ya n'ụlọ, ọ bụ na enyighị ya n'ala Igbo, ozu ya ada ezu ike. Onye Igbo ọbụla jelu mba eje anaba isi ije ije ịnata ịnata ebe a ịnọlụ dozie obodo anyị. Ejezina na ama aka wite ụmụnne gị. Anyị ncha bụ ofu, anyị ncha bụ the same 6 feet ka anyị na-aba ana ka anyị si pụta. Biko na ụmụnne m, wetuo n'obi ka anyị dozie ala Igbo. Onye ọbụla gbakọ aka ọnụ. Ihe a bụ ọkwa dị oke mkpa. Ana m ayọ ayọ ka anyị dozie n'ala Igbo anyị. Biko nụ, anyị enwezikwa ụlọ ọzọ, anyị enwezikwa ana ọzọ. A na-achịzikwa anyị ọchị ebe ọbụla anyị ji achụ anyị, na-achụgharị anyị ka ijiji. Naba, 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 Igbo must go. A na-achụgharị anyị ije obodo oyibo, edeport anyị. Anyị jee Lagos, edeport anyị. Mana ugwu Hausa, biko na ụmụ Igbo, biko nụ, ka anyị dozie n'ebe a. Hapụgodo ihe ọbụla, ọgụ ọbụla a na-anọ. Ka anyị si mee ihe a kịta, ọ bụrụ na anyị ejideghị onwe anyị ọfụma, fụwa onwe anyị n'anya, hapụ divide and conquer niile emere anyị before. Ndị jere nga ma ndị jere ebe dị ha jere na-anata, onwezikwa onye ya nọ. Ma anyị were obi anyị ji eme ya kịta. Biko nụ, hapụgodo na ihe niile taa n'abalị ka ọ bụla anwụnta, ka anyị dozie n'obodo anyị. Biko na ụmụnne m, biko, ana m ayọ ayọ, onye ọbụla wetuo obi. Onye ife mee, biko, ya dibe onwe onye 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 gbu nwanne ya, biko, ya dibe. Biko nụ, wetuo n'obi. Anyị ncha bụ ofu. Ihe ọbụla metụtara onye Imo metụtara onye Abịa. Otu ọbụla isi si asị ọ bụ ọmado gị. Ihe ọbụla metụtara onye Anambra metụtara onye Enugu. Ofu ofu egusi a ka anyị ncha na-eri. Ihe ọbụla metụtara onye Ebonyi metụtara ụmụnne anyị nọ na Asaba na ndị ịka. Anyị ncha bụ ụmụnne. Igbo niile bụ nwanne, ofu nne na nna, ofu ofe egusi, ofu ofe ọgbọnọ, ofu asụsụ. Biko nụ, unu wetuo n'obi ka anyị dozie obodo anyị. Ụmụnne m, biko hapụnụ asụsụ, hapụnụ ihe ọbụla a na-akpọ obodo, ihe akpọ ihe a chọrọ ịza ha zawa, ha chọrọ ịza Naijiria ha zawa, ihe ọbụla ha na-aza, unu hapụ ihe a niile. Igbo ka anyị bụ, Igbo ka anyị abụgide. Biko na ụmụnne m, a sị m ka m yọọ unu, onye ọbụla wetuo obi, ma nwaanyị ma nwoke. Mgbe a nụrụ Biafra, egbusisiri ụmụ nwoke, ụmụ nwoke di ya dị, ọ dị ụmụ nwaanyị afụkwanụ di ya na-anụ. Onye ọbụla akwụkwọ nke onye, ụfọdụ na-ekuchizi ekuchi, ụfọdụ ụmụnne ha gbara ọsọ, ha natazi luo taa. Ya ka ana Igbo ji si na ama nche nje afa na enwere ndị nara, ndị pụrụ apụ. Naanị Igbo a ka ọ ga-abụ anyị ka na-aza. Ndị gbapụrụ mba ha natawa, ha mara ebe ha na-anata. Echange afa, otu nsi na-achọ ichange afa ebe a, echangie ya, ndị be anyị furu efu na nọ nọ na mba ofesi, ha na-anata, ha amazi ebe ha na-anata. Ụmụazị anyị ka ya anatakwa, ma ndị ọkacha ndị be anyị nọ n'obodo oyibo. Echange afa ha, ya amazikwa ebe bube nna ha. Biko hapụgodi na afa ana Igbo otu ọ dị kịta, ka anyị dozigodi ya. Anyị ncha ji ego, onye ọbụla si na onye ọbụla bụ onye Igbo nwee ego. Ndị Igbo nwee ego, anyị bụ ụmụ Chukwu. Anyị nwere ihe anyị na-alak, anyị nwere ihe niile. Anyị nwere mmadụ, anyị nwere ego. Ka anyị were ego a dozie n'ụba anyị. Biko na ụmụnne m, biko wetuo n'obi. Biko nụ, ana m ayọ ayọ ka anyị dozie n'ụba anyị. Ọ ga-adịla anyị niile na mma. Ana Igbo ga-adị, Igbo ga-adị, ọ ga-adịla anyị na mma. Ise.